Good afternoon. Semi. Ma. Hello, Time. I'm fine. Chai, you're fine. Eh, akwanụ confession ka m bịa. Anọ m n'ọnwa fada postụrụ ọhụrụ ebe a. Okay, our new priest. Ah. Ọ nọ ya? Ọ nọ ya. Ee. Biko kpọtụ m ya, achọrọ m ịga confession. O. Nsogbu adịghị. Ka m kpọọ ya. Thank you, ma. Welcome. Nneọma, ezinne, otuto dịrị Jesu. Hey, I'm very, very fine. Cherecha nnọọ. Ọgụ ụfọdụ agbasị postụrụ ọhụrụ ebe a. Ọgwụ nwaanyị ọ bịara confession. Zadụ m ajụjụ m jụrụ, asị m gwa ọgụ ụfọdụ ọhụrụ agbasị postụrụ na parish. Ọgwụ nwaanyị ọ bịara confession. Eleghị na-echu confession ka na-echu mmiri. You face it like water. Gị bịa pụ ụkụtụ, gị bịa ehihie. Gị bịa nga achịrị. Eh, ekpere m fada. Achọrọ m ịga confession. Gị bịa were njọ njọ dọrọ gị n'ime njọ ekele ụwa ibu pụta ụwa bịa buzuo m ya. Kwere ihe m na-ele gị. Ihe m na-ele gị. Kwere ihe m na-ele gị. Nna anụ si postụrụ fada nwa fada ọhụrụ bịara na na parish anyị na na fada m si m ebe ebe lete. Onye siri gị Imo. O ị bịara eleta m. I am unletable. Ka ị na-ele ndị ọzọ fada ụla bịara na gị gwu ya na you can't gwu me. Ụmụ gbọdọ ele elo. You can't gwu me. Ledenụ na onye si onye fada anakọta nnọọ mmadụ ji ahụ ya bịa gaa confession n'ọnụ gị n'aka gị na ntị gị gị ma ọnụ ya ghee oghe ị ga-aga nnọọ ka ụzọ ha ihe niile a gara na confession otu a ka ị ga-akọwara ha ya gawa ka ụzọ ha na-akọrọ ha. Ọgụ na nwa gị bụ abụọ mmehie otu ka ị bụ ka basket of sin agahụ je. The Bible says when you confess your sin, forsake them and your sin will be forgiven. Kegu every minute of the day megacha njọ mgbe ọbụla gị mee njọ, hoping that after gị merere gboo gị bịa fada agbaghara gị, kama m ga-agbaghara gị njọ ahụ, njọ ahụ ga-atagbu gị. Ya tagbuo gị, ya tagbuo gị. Ledịrị nwa fada nwe isi nkwọcha nọkọta n'ugbo mbịaba gaa confession n'aka gị. Onye ọbụla postụrụ gị nga ọ mesị gị dịrị ya na mma. Gị na nwa gị bịawara abịaba bịa onye post na parish amụsị n'ụlọ ya. Bishop, alike m ihe mere, alike m otu even though sef Agala akpọ bishọp ọbụla ahụ onwe bishọp postụrụ gị elesi okwukwu makwa iwu okwukwu amadioha Nnukwu na-akparịsị. ọzụzụ ihe iwụwa arụsị were gị bịa nga bịa postuo bishọp ọwa okpuru isi ọmakwara anointing eledi bishọp were were gị bịa hụtọ gị nga kashi saishiriwe isigbuola gị ọ kwetara gị na ndụ m onye ọbụla gwebatara gị ebele otu aka ga-esi egwepụ gị na onye ọwụ otu aka ga-esi egwepụ gị na onye ọwụ. Bịanụ bịa kwupụtanụ njọ m hụ m ọkwa ga-egwepụ m. Come confess, let me see you. Eme m njọ. Njọ ị ga gị bịa ịnata oriri m hụ gị gị gara lọta rachita ire m dobie ego ogwu ire iri akwa na parish ahụ ọkwa mi nwa wụrụ parish priest ịbọkịrịla gakwa gara gara bịa ka ibe ka confession njọ ga-atagbu gị na parish m ma ọ bụ gị mwe esi m nọkọta na-ekwu m asị gara bịa na parish nga m nye gị oriri bịa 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 gara nwa holy nwa holy bịa gbụgbapụta ire maka Chineke m dobie ego ogwu ire kama m ji maka gote kwụọ ose ọcha kwụọ ose ọcha tigị ya kabad tigị ya n'ọnụ kabad agbawa gị ọnụ. Ka m hụkwa aka gị n'ọnụ m ka m nwetakwa aka gị n'ọnụ m mme m dodu gị ka eke njaba gị masị ọwụtụ m. Aka mmejie aka nshi aka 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 na-eji enye nshi anụ ozi ehie. Ị bịara confession ị buru ụlọ n'isi akwa ndị nne ga-anwụ ahụ onye nne ka o yi akwa ka onye ọbụla wụ onye nne keep right ya adị right. Echepụtụ m right. Right ga adị wrong ote ka right ka ọ dị ka ọ dị ka nlụla gị gbawa na ajọ gba akịrịka ịbịa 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 etu confession ka mmiri nke a yiri gị ogige Eden garden of Eden. Chukwu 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 ha wee akwa ndị fada ka akwa ndị chọrọ obi ọsụ akakwa m o ha wee akwa ndị chọrọ obi kama ngwa kpakpakpakpa agala akpara m kamisolu m aka agala ewere aka njọ aka mmejọ akpara m ka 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 ma kaprisolu ma kaprisolu ọ crop top gị ọ crop top gị onye ọbụla hụrụ ihe shi gị n'ọnụ pụta ga-amasị onwe dị otu isi nwetụ ma otu mkpụrụ anointing anọtụ gị n'ahụ ngwa si na parish na-ejuru gị n'ahụ ikwu si na parish ala na bịa chụpụ m meburu gị ebu esi n'ụwa abụọ ịgba m onye isi si na parish si na parish Fada aka gị tọkwa ụtọ. A na-ebupụ gị na parish. Na fada. A na-ebu gị oke. Fada, let's go Gị there. nọ ya wụ ya wụ. Fada, let's go there. Ọsụ. Hello. N'okpuru otere, fada. Fada. Eriri m aka. Fada. Nwaanyị ga-eti m n'ọnwụnwa. Oh. Hello, the fada iwu. Semi. Hey. Semovita. Experience is the best teacher. Maybe. Semo. Father. Papa dịrị gị bịa nga ndị mma ọfada rice egbu egbu. Maka Chineke bịa nga m gbuo. Bịa bupụ n'ozu nke bụrụ ya ka nwa bala. Onye bụ otu? Ime ibupụrụ m ibupụrụ m ebupụ. Pinwọ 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 pinwọ. Semi o. Semi. Obey the last command. Anyị bupụla mmezi. Obey the last command. Mmezi nọ na parish na anyị bupụla ya. Azụ gbagụ na mmadụ gbagụ na mmụọ. Pa. Pa. Oya na junction. Bugi ya na ewu na-ajọ ọcha bukwa ebue. Ya na njọ tagbuo. Mpa. Ele otu iji pụtakwa n'ebe a kwanụ? Ole nke nwe ha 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 mpa? Oge problem gị? Hey! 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 Chere chere chere. Mpa. Mmanya ka ị ṅụrụ ya? Hey! Hey! Jesus Christ! So, just ka anyị gaa mepee ụlọ ihe ọma anyị gara ka a gaa lee our brother mepere ụlọ ka i were mmanya ṅụọ pipirọ ihe onye ji bata this new year. Eh? Mpa. Hai! Chineke nna. Hey! Elu ụwa lelenu m o. Elu ụwa lele m. Mpa. Eme na-asị na m na-enye gị mmanya na-aṅụ. Eme na-asị na ọmụ a na-eme ihe niile na-cause problem. Elu ụwa lekwekwe m. Ha lekwekwe m na o. Mpa. Hai! Chineke nna ekwele ihe ọjọọ. Mpa. O ruru nke ụta. Enwe mmanya nyere gị. Ele otu iji burukwanụ mmanya na tebụl. Chere ile mmanya niile nọ na tebụl aṅụ. Ma nke 506 ahụ. Ị ṅụchara ya. Rachachaa ya. Ew! Hey! Mpa ele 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 m ji isi kote. A na-ekwu gị na-eti hụ hụ hụ. Paparịpa. Papapa. Au! Chineke nna. Ew! Onye na-aṅụkwa mmanya ya marakwa otu o si aṅụ o. Ya marakwa otu o si aṅụ. Ọnwa ị ga-ahụ ebe ihe ọma mere gaa ṅụọ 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 pipirọ. Maka ị hụrụ ya nke ọ dara free. Gị ṅụchaa ya. Ị tara aṅara. I ri rice. Hai! Chineke nna lekwenụ mpa. Mpa. O ruole ka otu a. Gị ṅụọ 506. Ṅụchaa ya. Ị ṅụrụ ndị nke ọzọ nọ nga ahụ. How? Hey! Na New Year. How? Ụwa nwere ụtọ dị o. Ngwa ịla ngwa ịla. Mama na-ejiri n'oge lawa. Hey! Chineke nna. Onye na-aṅụkwa ihe ọ na-aṅụ ya marakwa otu esi aṅụ dị sie. Ọnwa ebe ị hụrụ ịṅụ beria gị rie. Eh? Ha! Mpa. Ama ebu gị ebu ala. Ka m akwọ gị akwọ. Hey! O nwekwana ego i mefọrọ. Irichara ya nga ahụ. Hai! Ngwa ịlawa ngwa ịlawa. Mpa. Mpa. Bịa m akwọrọ gị akwọrọ. Ije ụwa. Hey! Mpa. Weti gị akarịala o. Ma ejije gị akarịlawa. Hey! Hey! Nna. Eh? O ruchara ka taa. Eh? Hey! Chineke nna mere m ebere. Olee ihe na-akpakwa n'aka? Mpa. Mpa. Jiri ị ga-eji nwayọ aṅụ mmanya o. Ị ga-eji nwayọ. Ị ga-eji nwayọ. Mpa. Gịnị dịkwa nke a? Mpa. Chema ị ṅụrụ mmanya. Akpala ego gị aka ikuliele. Ikeliele. Echekwa m ma ị ṅụrụ mmanya. Mpa. Gị ṅụọ 506. Ị ṅụchara ya? Chenu m eche ka ihe. Hai! Hai! Ikechiela onwe gị. Na New Year ka. Akwa ego ịdọ ọjịga, ị ga-akpọ onwe gị ala. Mpa, nye m ejidere gị. Lekwa ụzọ, lekwa ụzọ. Mpa, gị ṅụọ, gị ṅụọ, ṅụọ 5 4 6, ṅụchaa ya. Ebe ị hụrụ ihe ọma, ihe ọma, gị ṅụọ, ṅụọ, ṅụọ pịpị ịrọ. Hai! Chineke nna m, lekwe ogwu, lekwe ogwu. Eh? Onye na-aṅụ mmanya mara otu o si aṅụ o. O ebe ọbụla ị hụrụ oriri na ọṅụṅụ, gị ṅụọ ya, ṅụfee, ṅụfee. Ngwala.